Afternoon. Nwaggoghobia. Sir? That's it, but I follow any of my followers on my comment section. And when you follow it, then again right here, follow them man who won't you follow it, like Abagoko. To the mag and they follow them mad. Otega cancel no level. Otega cancel. When I pack it clean, let's clean the camera phone. Okay. I'll come and how will ever back up on social media. Yeah. The way phone Nala, get your talking Laramas. Ngani room will get interview. Yes, sir. The way phone Nala come home. The way Nala come home. Man, Otele. Iga ukumo na nga ga too far, nga too far. Branga bebere makanuku. Come on, remove that your hand and look there. Wapakanuku, the Chile Cabago, Kebraga bebere makanuku. Beshlata tokoga. Tonazo. Whatever reverse bia. Agi wike. Huh? Yes, someone will. Bia wore phone. Nwaggoghobia Otele. Otele Ndi Laikiri Amu. Laikiri Amu. Eish, nele manyani hu. Ega bianga bia relax yaram. Bilio to gish the phone ahu. Stand straight. Gish the phone ahu naka. Blanga bia relax. Blanga bia relax. Aha ga. Fambo Chidima. Chidimonya. Chidimokoye. Chidimokoye wonya ebe. Oh, my Anambra State. Ebe na Anambra Chidimokoye. I am mem local government. Ebe na anya mmemme local government Chidimokoye. If Togwa precisely. Ijo mo ole. Ijo kwa momo. Ma nze gi Chidimma. Yes, sir. Ike go na eshushi. Bamba. Chidimma nwere achi no gi n'etiti ike. Benwe m akpụgomi ya. Chidimma ịgbara achi n'ara. Mba agba m ajị n'ala. Ara oshiri ike. Mba ala m ina efu na ọ dị otu ike. Come on, Chineke agbaga okebere nga bịa were ara akwere m na screen. Emegere m ụta ara nkịta ga m dị ka ara nkịta onye mụrụ nwa ọhụrụ. Braga bịa ewere ara emegere m ụta. Ekwekpa ara gị ji n'ọka ihe ndị bọtọs na-eyuzu aka n'ụzọ. Onye riri eri. Ihe ndị bọtọs na-apịa aka piyi. Ọ ụta ara gị dị gị bịa nga bịa eshige m na screen. N'otu ọ dị ka onye rega yellow fever. Branga bịa. Achọrọ m igosi gị. Achọrọ m igosi gị na o siri ike. Na-anọfa mana distance wee barịa. Ebere nọfa egosi m na o siri ike. Ọ wee nọrọ nso meche ke ihe. Gị bịa ga-abịa gwa m ịchọrọ ị na-anọfa egosi m ya. Ọ gị ga-eche gị mara mara. Iwe etinye m location ya na. Nye m location bi. Them you. Okay, gwa m mara gị o siri ike. Branga bịa apịghị aka. Chọrọ igosi m. Shọkwakwa gị ajụ m ese o. Them you nwa bingo. Ọ hị ga-eji pịa ya ka ụwa niile ahụ na ara gị meghe ihe pekepeke. Sorry, sir. Lee ihe ọ chara.
Nwaggoghobia chaga popolo. Grana. Ike ga mara ebubo. Mba, kemam, if you something. Mara ebubo. Chike se mo magede. Okay, mba, Mario. All the very neat. Asking go mara ebubo. Guess all the very neat. My head we my okoreko. Correct. In when I am. Mama. What doti alage mbo. Doti alam ke. Ba, you okay na doti kwa no mo fo. Ija bakashono. Mba, everything will limit na everything will limit. Ade ma gbakasyon. Kam jroge wo ajuju. Njoga ajuju ge sam Chileke agbaga ọkụ. Tiri anwụ na-acha in the evening. Lekpo ọdị. Branga everything ya it. Na mama wa bino ke gara agọ ma ya na dọta apụfụta all time. Wa bingo. Le ihe o mega anya. Nna gị na nne gị ọ dị ndụ. Nne gị na nna gị ọ dị ndụ this girl. Yes, sir. Adị ndụ sa. Ị gara ụlọ akwụkwọ mahadum. Mba. Kebish na watch m. Nọ Nigeria. Ebe na Nigeria. Anọ m Lagos. Gịnị ka ị na-arụ? Have me fashion designer. M na-akwa akwa. I butela ọrịa akụrụmntụ mbụ. What of ọrịa aja lara aja? Ọrịa supermarket ọ dị gị? Nke boya supermarket mbakwa. Ọrịa supermarket. Ị maghị ọrịa supermarket? Ama m ye boya supermarket na. Ọrịa supermarket ọrịa wee gagide kọmọkọ dị ike. Kọmọkọ ya agaghị. Gọwụle ka ya agaghị. Boda. Ele ya bụ searching. I buteli ya mbụ. Mba. Snow supermarket. Etakosheze ahụ ya remove you here. What of ọrịa chai? Ba. Macho m ni na ya na-akpọ bụ na ebutebere m ya mbụ. Enwebe mgbe etiri ya amụ. Let me tell you, ọrịa chai nọrọ gị n'ime eti ga-amụ ga-etie chai ọ na-afụ ụfụ ga-ewefu ya. Mba ebutebere m ya. Ya butere m ọya chai. What of ọrịa ọbịela? Ọya gịnị? Ọbịela itili ya n'ime. Ọ banyela? Ọ banyela na-enwe ọya bishọp. Ọbịela nwere ọrịa. Onwe nke a ga-emegide gị ga-ejọ dị mmadụ itili ya n'ime. Imebi ya bụ. Ke were osisi ji wee emeri ya emetebekwa amakwa m nke were ya ọbanyela nke. Ebutebekwa m ya mbụ butere m ụmụ ya. Nwaggoghobia na-ebutebe ọrịa ọbịela n'ime. Nke were ọbanyela. Nwoke ọtala gị before ya eti ọkọla 12. Akala ahụ gị mbụ asị 12 akọla. Like atagide m 12 a na-akụ like akụtala mba. Nwoke tara gị ya agwa gị 12 akọla. Chineke agbaghị ọkụ. That woman Otele gara viral ya na nwoke ahụ mege. Ịnọ mgbe the woman gwara sị ọkọla 12. Onye erighị ọrụ. Chineke agbaghị ọkụ gị. Enwere mgbe nwoke tara gị atọ ọkọla 12. Odike ya adọrọ possible no nwere mgbe nwoke ga-atagide gị na-asị gị na 12 akọla. Ihe ga-asị bụ ọ na-atọ iwu nwoke ọ ga-ka jụga Chineke agbaghị ọkụ this girl. Nwoke na-ajụ gị ya ịma na ọ bụrụ nwoke na ọ dịbere. Them you. Masị 12 na-akọ. Masị 12 na-akọ. Nwa bingo. Masị a ga-atagide nwaanyị echeke 12 ọkọla. Onye eri. Onwe ya o ji 12 ahụ eme bụ onye nwa.
Mba. Nwaggoghobia. Ana atabe mgbe eti 12 ọkọla. Ụmụ nwoke ole trala gị? Sọ mmadụ ịbụa. Ka reason iji chọọ ịga ije edi ugbu a? Maka na m etologo m ije edi. Ele ịga na ije edi ele ihe ewu oke n'ọrụ gị na family ị na-aga n'ime ya. M ga na-alụ ọrụ nwunye as his wife na support ya ka m nwere ike ị na-eme. Ka ihe mere expect from the man bịara ịlụ gị? Ihe m mere expect at least onwe ihe ọ na-eme for a living. O eji enwe family. Iji aṅụ amụ? M na-anwa amụ. How many minutes ka ị na-aṅụ amụ? Sometimes 30, sometimes all depend. All depend. Ese sometimes 30 minutes. 30 minutes. All depend ihe nji anwụ ya na. Dem you nwa bingo nwụrụ anwụ. Wepụ aka n'ọnụ gị. Onye organic cream. Ọ bụ na ice dem cream. you Chineke agbaghị ọkụ. Onye organic 30 minutes ga-akpọrọ amụ nwoke ibe m n'ọnụ. Ịsaghị eze. Iji amụ asaghị eze. Asị gị kwụsị aka n'ọnụ Chineke agbaghị ọkụ. Onye eriri eri. Odi mmadụ ha akwụkwọ na-adọghị na bed. Ịsaghị ọnụ iji amụ mere toothpick. All depend. Ọ bụ na ice cream na-eji ice cream alachi ya. M ga-alachi ya 30 minutes. Ọ tọmtọm. Ime odo still na-atọ ụtọ. Inwunye ya na-amụ ya na-alachi ya. Isi ga na-atọ ụtọ. Nwa bingo nwụrụ anwụ. Ọ wụ dị mmadụ ga-atamaghị na-atata kolesterọl. Ọ wụ dị mmadụ ga-atata kolesterọl. Tata kanopi eji eme okeshọn. Nwa bingo. Branga akpa akpọrọ ice cream na-anata ntam. Gị gwara amụ nwoke ibe ba kolesterọl ọ dịrị gị. Iwu eji asthmatic. Ama ọwa ihela ị na-akpụ ya n'ọnụ for 30 minutes. Onye eriri eri. Ama ọwa ihela nwa bingo. Pọtọ oyi na-eme m obi ụtọ na dem you. Ọ tụ na-emekwa nwoke obi ụtọ. Ọ ya emegela ụlọ ọfụma. Asị gị dem you. Egbe na-evu amụ. Lekwa ụta ọchaga babababam. Na ama ma ọ bụ mmanụ itere ete. Nwa bingo nwụrụ ma achaga pọpụlụ. Mba, nekwena m anya. Ka nke ụmụ ihe a dụrụ na ụdịka ihe a dịlọ. Ọṅụ amụ. Na-enweghị conscience. Irresponsible amụ ọṅụṅụ woman. Irresponsible amụ ọṅụṅụ girl. Ị ga-enyele mkpu ị na-eti. Emetibu ha. Ma ị ga-enyo. Mkpu onye ajụrụ ajụ na bed. Genotype gị? Ese? A positive, sorry. Ị mara genotype gị? O positive na blood group mo positive. AA. Bịa na-esi genotype gị ogere? AA. Blood group gị ogere? O positive. Ma phone number gị? God, ke phone number 070 abi kwa ya mam 0 kwa ya phone number 070 woptego dia 070 40. Don't joke with me here. Call your phone number. If you don't want to call your phone number, walk out of this place. Okay. Let me call nke mbụ n'isi. Ka mkpọrọ gị nke mbụ n'isi. O nwere nke mbụ n'isi. 070 40 35 7308.